ụmụnne m ndewonu nke onye chiri asị na zere abịa nke anyị tụnye ụfọdụ okwu ụnụ na ife onyonyo na-atụba ebe a ụnụ ya afụ ihe na-ekwu maka ya. Okwu anyị n'ụbọchị taa ga-abụ akụrụ ụnọ ekwu onye kpatara ya nụ. Igbo mụrụ nze m ọzọ ọlụgo ọ ga-eji eji wee mee gịnị wee tasịba ife anyị nke anyị nwere ka anyị bịa na be anyị dozie ebe anyị. Otu nwanne anyị nwoke a na-akpọ Seman nke bi na mpaghara Abuja egosigo anyị na anyị nwa jee were ife nke anyị wee gbalata ka anyị dozie ebe anyị, maka ihe n'anya efu na ụmụ Igbo na-agba mbọ, anyị na-agba mbọ n'ezie, mana anyị gbasịa mbọ developụchaa ana ugwu Hausa ana ndị Yoruba ba anyị adị empty efeta na-akọ anyị ọnụ. Unu furu ife na-eme n'ọdịda anyanwụ dị iche iche, unu afụ ka esi were mee gịnị were ife mba anyị gbalụ for many years were mere ife akeje. Nya ka otu nwanne anyị nwoke bụ Seman wee necha anya si mba na ya bụ ife akarịgo, o wee wenata akụrụba ya niile na be anyị wee mepere anyị estate. Is an open challenge to Igbo billionaires enwe n'obodo anyị bụ Nigeria. Olugo oge anyị ji ekwu na nke bụ akụrụ ụnọ. Ndị Igbo si ụzụ amaghị akpụ ogene na nna ebe anya n'ọdụ. Is an open challenge to Igbo billionaires. Nere na nwanne anyị nwoke anya bụ Seman n'ihi na ọ bịago ka ọ zọọ ndụ n'ala Igbo. Ka anyị tụọ mamịrị ọnụ ka o wee gbaala anyị ụfụfụ. Wenatasịa na ife unu nwere is an open challenge. Ọ bụrụ na anyị nwee Igbo billionaire mmadụ 20 na-eme ife nwanne anyị nwoke na-eme, nwanne m ife na anaba anyị adịgo mma. Ife na ife ha eji akọ anyị ọnụ na ọ batarago. So I need more development, investment, industrialization. Ka anyị ma aka n'area of productivity, production. Anyị na-emepụta ife a na-afụ anya. Poultry farming, animal husbandry in the big large scale. Anyị eje na-aba yonufu ka ndị Aba si ya bụ industrialize the southeast. So ka a na-abịa afụ ife Igbo ji wee dị ebube. Ọ bụrụ na nke ndị ọzọ anyị eji emezicha ebe ndị ọzọ nke anyị atọ, nke anyị na-ehi mmiri. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, ndị na mpaghara mba ofesi. Unu ya afụ na mgbe ọbụla anyị bido ime ya bụ ife na ụmụnna anyị n'ebe dị iche iche ji etinye aka, ifu ka anyị Igbo ji adị. Is an open challenge. Ụzụ amaghị akpụ ogene na na-egbe anya n'ọdụ. Na-enu Seman ka o si wee bido, ka o si were eme ife, ka unu wee mụta ọtụtụ ife dị iche iche. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Ụmụnne m gbasara m ozi a, ndị be anyị ndewonu.